Gịnị ka mmelo ụbịam jiri bụrụ aha m? Gịnị ka mmelo ogbenye jiri bụrụ ọyị m? Gịnị ka mmelo ihe isi ike ji biri n'ube m? Akwa alili abụrụwo nne abalị m. Oke echiche ka m ji asazi arụ. Emere m gịnị nke m ọ pụrụ iche? Akwa ego. Chedu, onye na-achụ ị? Na be ka m na-adị kịta, mana ekele dị Chukwu na m fụrụ gị ebe a biko. Nwunye m, nwunye m, nwunye m, gịnị mere? Nwunye m na-anwụ anwụ, ega dị ka m bịa na be ka mmanụ nwere ike ntụ m n'obere ka m nwoke ibu ya n'ụlọ ọgwụ. Ọ kwanụ nya ka m kwụ ụgwọ ụlọ m. Nya ka m kwụpụ ụgwọ ụlọ. And etu ọ adịghị nkịta, ọ nwere ofu mkpụrụ kọbọ tọgbọ n'ụlọ m. Hey, Chedu. Na-ewute na ya, ọ bụ na ọ dị n'aka m na-enyere ya aka. Akwa na-ebele ego. Mama na-enụ m anya. Mama, mama, mama na-enụ m. Mama, mama, mama biko. Mama biko emena anya ife a biko. Mama emena anya ife a na ahụ. Mama na-enụ m anya. Mama biko mama. Kizito ọmụnwa ọ igwe oge Chinedu. Ama nnọọ gị Chinedu. Mma pụtara ọ ma ịgba m onye na-achụ gị. Onwere onye na-achụ m Kizito pụtara onwere onye na-achụ m biko pụtara onwere onye na-achụ m. Chinedu. Ijikwa n'aka. Biko pụtara nwunye m biko. Ọ nwunye m. Chinedu. Agwara m o. Biko nwunye m biko nwunye m Kizito. Chinedu. Kizito nwunye m na-anwụnarị m. Nwunye gị? Nwunye m na-anwụnarị m Kizito. Ahụ adịghị ya. Ahụ adịghị ya. Onye chọrọ mmiri ka mmadụ na-agbazite m ego enweghị ebe ya ga n'ụlọ ọrụ ga na Chinedu tata ka nka obodo afịa. Enweghị ego dị n'aka ugbu a. Onye ya eme ya bụ ihe ego ole ka ị chọrọ? Biko 30,000 naira ga-ezuru m. 30,000 naira. O bukwara ibu Chinedu biko mana otu moto ọbụla biko. Ngwa ụmụ kịrịkịrị ego ka dị na biko. Ngwa nsogbu adịrọ ya ngwa na manụ ụlọ ya ka nga chọta ụgbọala ga-ebu ya gaa na ụlọ ọgwụ ngwa gbaje gaba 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 gaba. ebezi na ọ ga-adị mma. Ozugbo ozugbo. Mama, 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 mama. Aka na asụkparị n'obi na ọgwụ na mmecha ọgwụ ka mara ka ha. Oke, lekwa ka a na-abịa ha abịa. Chinedu kwuo n'obi ọ nakwa anamata ụgwọ na-enye ka eke o mere. Ha! Alụ eme! Hey! Gịnị ka m melụ ụbịam jiri bụrụ aha m? Gịnị ka m melụ ogbenye jiri bụrụ ọyị m? Gịnị ka m melụ ihe isi ike ji biri n'ube m? Akwa alịlị abụrụwo nne abalị m. Oke echiche ka m ji asazi arụ. Emere m gịnị nke m ọ pụrụ iche? Akwa ego, akwa na-ebele ego, akwa ego, akwa na-ebele ego. Dimkpa na ume. Mụ na nwanne m nwaanyị ga-eme ka anyị jee naba na anyị anọkwuone. Ndị mana nna anyị sọ onye nwa nọ n'ụlọ na o nwere ka ọ dị. O tokwuo na anyị hapụrụ ya. Chichi, I'm not going to get in. I'm not going Okay, I never everyone nature. Ogo ana ka ị ga-elesi teepu a hapụta ka igwe kwe mafia mma ego ole nne ọmụta igwe mafia ya akwa na ego ikpeazụ m ka ị mara ebe esi eteka enweghị ihe afọ dị ekwe na ojie ya anọkwa ọdụ ọ bụkwa na ọ nọkwa ọdụ nwa echi aka azụ ị ga-agba ọgwụ ọgwụ enweghị ihe na-eme ihe a mbanụ aka ise ụmụ ego na ego nye a n'ahịa jidezie nka ndị aka mgbe ọzọ ka ebe igbe elu ego nsogbu adịghị ịbịakwa ịbịakwakwa iji ego ego kwefụrụ gị gbanwee gbanwee. Thank you, daalụ daalụ nwanne m. Ee, anyị ọma iwe ọma. Kizito kizito. Ee. Kizito. Asị na ego nọ na agakọ. Gịnị ka ị na-akọ n'ihe a nwanne mmadụ? Ọ dịghị ịwa. Gịnị dị? Akụrụba ya. Ee. N'edu Brazil. Ihe atamụ ụta. Nwanne m nke a anyị bịakwa na be m na ebe m na-azụ ahịa n'ụzọ ụtụtụ a ọ gịnịkwa? Nwanne m bụ mbịakwa ka m na-akpọ mbọ ka m fụrụ ha etiri a na-akpọrọ ịnachi ya kwa ego ole ka anyị na-ekwu? Chinedu iwe mgbe na ịdịghị na-ana n'obere Ị dịghị na ala n'obere chaa chaa. Emeghara gị magoro aka na 15,000, 20,000. Abịa nwee nke idewere. Nsogbu adịghị. Mana ihe m chọrọ ịjụ gị ewu. Ego niile na ana m. Ijekwa akwụ nya akwụ. Ịma ihe na ọ dị na-adị adịwo achọ ikwu ya na ya adị mfe n'ọnụ ma mgbe eji eme ya eme ya sie ike ọ tapụ tapụ. Chinedu biko emebe m omume ndị nlefe Juu biko ka nna ayọ gị ka nlegharị anya. Lele nkene ele ọnụ oruole mana biko biko aka na ayọka ya na-ayọsi ike wechighatara m ego m. Lee anya n'ebe m na-azụ ahịa ịhụ na ngwaahịa m na-agwụ agwụ. M na-azụta ngwaahịa and ego m eji zụta ya. Nsogbu adịghị, ọ ji adịkwa mma, ọ ya adịcha mma. Onwe ihe na-eme na ọ ji adịcha mma. Daalụ o. Ọ dị egwu. Elu ụwa. Onye ụmụ ejima echi ka mụ na nwanne m nwaanyị chọrọ ka anyị na anyị na mgbe nwaanyị mana o tekwuo. Ife anyị chọrọ ka unu meere anyị bụ unu mefuo onwe unu anya ọfụma. Na n'ugbo mana ị ga-agwakwa Ifeọma kpọọ ya na ịchọ m okwu. Ịma na ịchọ okwu na-asị ụzọ rinne. Gwakwa ya mechie ọnụ ọkwa ibidokwana ọzọ. Kedu ndị ịchọ okwu na ntọpụta ọ bụrụ na ọbụla mba bụ onye na-asụ okwu ee ọ bụrụ na ọbụla ọfụma ndachi ọkwa ịnụ gị ya ndachi Ihe mma chọrọ ka ị na-eme bụ ịchọ nke ị na-akpa agwa ka onye tọrọ onye gị ma na onye gị Ifeọma na ime ebe agbakasị ọrụ ịma na onye ife niile ife akụ kwuru iwe webe gị obere ife iwe webe gị achọrọ m ka ọ bụrụ na ị ga na-asọpụrụ ya ka onye tọrọ onye ịnụ ife nkwu. Ifeọma ọ ya akakwa mma kama na ịmara ịma hapụ akwụkwọ ị na-aga soro m naba. Ife mere bụ na ọ bụ na ịgụsị akwụkwọ mma ga-abịa buru gị nakwuo mama anyị ka gị na ya nọrọ ọkwa ọ dị gị mma otu a. Ị chọkwara ito otuto tupu ị mere ụmụ ihe ndị a? Tupu ọ ga-ese banye n'ime ụlọ jee bute m akpa m biko ka m chọrọ gị ihe ntị ka ị gbarakwa ka ị zuo ike ka mụ na onwe m zukwa n'ike. Gawa biko. Ihe ọzọkwa biko mgbe ya na mgbe ma mgbe ọ ga na-abịa oge niile mgbe ma mgbe na-abịa na-ahụ ya nsogbu adịrọ ma ife merenụ anyị ji eme ka anyị jee naba mana oge adịrọ na achọrọ m ka anyị naruo n'oge. Nsogbu adịrọ mma agụ ya. Mana chi nke ụlọ akwụkwọ ha dị n'okporo ụzọ ka anyị duba ha n'ụlọ akwụkwọ anyị. Ngwanụ gbado n'anya o. Chinedu. Ụtụtụ ọma. Jide ekene ga-achọ m ya. Ke na-ekene si m? Ke ihe na-ekene m? Onye nwụrụ aghọtakwa m ife ibu n'obi ole bụ nke aghọtakwa m. Ịghọta ihe bụ n'obi? Ke kwa ka ị ga-esi ghọta ihe bụ n'obi? Ee, aga m ịnara ụgwọ ụlọ m. Ihe gbasara ụgwọ ụlọ ya, biko ị ma na aka m mefuru akwamozu nwunye m. Ihe gbasara akwamozu na aka m biko etu m obere ohere m ga-akwụ ụgwọ biko. Ị ga-akwapụ nwunye gị. Nwunye gị nke ịkwachara kemgbe ọnwa na-abụ gara aga ma ọ bụrụ na ọ karị dị gị na sị nne gị ịkwacha nwunye gị nye gị oge nye m ego m. Eziokwu biko ama m na ịgbanego n'inye m oge na-ekwu m ogere ọzọ n'ọgọ dị ka ihe ezumike nwere ozugbo. Ee, nsogbu adịghị maka na ihe mụ na ya ji nọ ebe a na-atagharị ọnụ ebe ma ihe m ga-eme nsogbu adịghị ị ga-anụ n'aka onye ọkaikpe m. Ọkaikpe kwa? Agwachago gị. Mbakwa. Nsogbu adịghị. Mbanụ. Ezigbo ọkaikpe. Gịnị ka m melụ ụbịam jiri bụrụ aha m? Gịnị ka m melụ ogbenye jiri bụrụ ọyị m? Gịnị ka m melụ ihe isi ike ji biri n'ube m? Gịnị ka m melụ ụbịam jiri bụrụ aha m? Gịnị ka m melụ ogbenye jiri bụrụ ọyị m? Gịnị ka m melụ ihe isi ike ji biri n'ube m? Akwa alili abụrụwo nne abalị m. Oke echiche ka m ji asazi arụ. Emere m gịnị nke m ọ pụrụ iche? Akwa ego, akwa na-ebele ego, akwa ego, akwa na-ebele ego. Dimkpa na ume ezuru m ife ji nwoke eme njebe a mgbamgbọ nwere isi. Emere m gịnị nke m ọ dịzi iche? Akwa na-ebele ego. Akwa ego aghalụ m Chukwu akwa na-ebele ego nwunye m anwụwo akwa ego emela m gịnị akwa na-ebele ego Chukwu bi n'igwe ezinụlọ dị gị n'aka onye na-eme mma ụmụ mmụrụ dị gị n'aka ịfụnanya lawo obi aṅụrị alawo emere m gịnị ụbịam ịma n'ịjọka ịjọrọ njọ emere m gịnị ogbenye ịma n'ịjọka ịjọrọ njọ Chukwu mere m ebere Chukwu mere m ebere ah Chukwu mere m ebere ịfụnanya lawo biko mere m ebere obi aṅụrị alawo biko mere m ebere. Zito, daalụ. Dek Zito, daalụ. Ehe, ọ gịnị? Gịnị? Ụnụ bụ ihe ka nna ụnụ? Gịnị ka nna chọrọ m? Nna ụnụ? Gịnị ka nna chọrọ m? Dek Zito, amakwa m ife na-ekwu. Ife ife abịala bụ ka anyị malụ ma mpa ya abịala ebe a. Anyị afụghị ya. Ee, Dek Zito, ọ nwere igodo eji emechi ụlọ wee pụba anụ kemgbe anyị batara n'ụlọ akwụkwọ anyị afụrụ otu anyị ga-esi banye. Onye ka na-akọrọ nke ọ gbachara m ee nnụnụ bịara Gana mana ụlọ ana ụlọ ana ụlọ ana labanị. Ee, ife ọtara ka nabasịa o nwere ka ọ bụ na mpa nọ na ya nọ n'ụlọ. Dek Zito, biko zupu shiri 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 ebe ọsọ nwere ha dị ụmụ akpịrị ama ihe na njin aka ka unu na-achọ. Ogodo ihe ọbụla nwunye m mewe adị nke ọbụla nwunye m ọ dị mma biko. Ọga, ọbụkwanụ m na-enye ọrụ. Onye na-enye ọrụ apụ agụ. And ka isi afọ ọrụ ga-ebe elezikwanụ nne. Ọrụ elezi nne. Enwere ike ịbịa cheke mgbe ọzọ. Ogodo ebe ofu blọk ma ọ bụ isi oke fụ. Ọrụ adịghazị n'ahịa m ka efe ọrụ adịghazị mgbe ọzọ ị bịa. Oke mgbe ọzọ anyị afụ na ya. Gịnị ka m melụ ụbịam jiri bụrụ aha m? Gịnị ka m melụ ogbenye jiri bụrụ ọyị m? Gịnị ka m melụ ihe isi ike ji biri n'ube m? Agụụ na-agụkwa n'ụwa mana oke ezi chọta mmekwa ọmụ bụ mpa ọdún àbùpà máa ń fi èkú ìbúrò mpa mana mana gwọndụ a si n'ịsọrọ ọba si n'ịsọrọ ma meni ekwu onye sọrọ mmadụ ịchọrọ ya ebe anyị mmadụ ibe anyị nekwa anya o nekwa anya ọtụtụ ajọkwa na nke a ọtụtụ ajọkwa na nke a biko kwa ifat isi na ọtụtụ ajọ na nke ọ dịrọ. Biko m na-achọ na nke Chinedu Okafor ama m n'ebe a kwuru. Nyere m ya akwụkwọ ahụ. Ifeọma, mepee n'akwụkwọ nwa ka anyị mara ife ede n'ime ya. Ifeọma, mmepe akwụkwọ nke ole? Akwụkwọ anụ? Akwụkwọ edemede mmadụ. Ọ ife onye nkụzi oyibo anyị kụziri iweta akwụkwọ edemede mmadụ imepee. Ifeọma, kedu ife onye nkụzi oyibo kụziri? Ọmachancha. Ọmachancha ka ọ ga-ebido akwụkwọ ọzọ. Nke nke bụ ọmachancha. Nana ga mụ onwe ife dịka ọmachancha n'ihe a kịta. Ihe a bụ akwụkwọ edemede mmadụ. O nweghị ụlọ ọ bara gị na ifuru akwụkwọ edemede mmadụ. Gị mepee ya gụba, onye ahụ agwa gị gụba. Kemgbe anyị batara n'ụlọ akwụkwọ, ọ bụ na iwere obodo eji emepe ụlọ wee pụba, kemgbe ahụ agụụ na-agụ anyị. Adaeze, amụrụ m n'ebe m gara na mmanụ takịrị ebe m gara, o n'iwo n'iwo, abatago m. Ife, ego ego na-agbapụta. Ama m n'ọhịa ọ ga-abụ. Esiri m n'iwo, agbabatago m, gabe m. Nkorobịa. Olee nwe ikorobịa okwu? Akwa na-ebele ego. Ife a na-ewutekwa mmụọ, ọ na-ewute m n'ime mmụọ, mana kekwana ife anyị ga-emekwa mmụọ amakwa. Ịfụnanya lawo, obi amụrị alawo. Chukwu amekwakwa tia. Mere m gịnị ogbenye ma n'ịjọka ịjọrọ njọ. Chukwu mere m ebere, Chukwu mere m ebere, ah Chukwu mere m ebere. Ịfụnanya lawo, biko mere m ebere, obi amụrị alawo, biko mere m ebere. Gịnị ka m melụ obiam jiri bụrụ aha m? Mere mmemme wee na-aga ụnụ aga nke nwa akwụkwọ na-anata agwọ ya mezie mmemme na-aga banye n'ime ụlọ abụọ banye n'ime ebe a agwọ banye n'ime ọsọ m na-agba ọsọ m na-agba ụlọ nweta chigata ụlọ ụlọ ga-afụ n'ụlọ nene m anya adị m ogologo mma fadị ogologo ama m onye mụtara amụta ama onye fasị pụta fadị bi sọ nni onwe na-eto eto ihe niile dị ebe a hụrụ na fadị eto eto nsogbu adọrọ ga mụrụ ga-afụ n'ụlọ. Ledu ọmụ enyi gị nwoke Kizito ọ mpịaba hei udo dịkwa Chinedu gịnị na-achụ ha gịnị na-achụ ha mgbe mgbe mmadụ eji agbapụrụ ndị na-agbapụrụ biko mmiri Chinedu ị nọ ka Ledu ị nọ ya onye na-akụ gbasara ọrụ gịnị na-achụ ụmụ gị ịgwa atụgbu m ya ụmụasa wee ije m ụjọ nna ife ya gwa ndị mgbe ọsọ nke m chere onye na-achụ ha nna ịfọrọ m asa nwanna gị a nna enwe mmadụ afọ ada afụrụ gị afụwa m anya gị nọ gịnị na-eme di gị nna abịa m kana maka mmanya gị ma ọ dịrị ihe ihe m bịara wee wee nkọrọ gị wee dọkpụọ gị ihe dị nnukwutere mkpa ji maka ya wee abịa na-ahụ bịa ri nri nri ma ọ bụ gịnị ka ije mere ma nwere ego ọzọ ma ọ bụrụkwa ego ji ịbịara iwe ọ bụrụ gbasara ego ahụ amụ na njikwa ụgwọ nke akwụ ụgwọ mana ị ga-enwetara m ozugbo ozugbo ego ọbụla batara n'aka maka m were ego gị wetara gị ka ọ bịa gị bịa kịta ahụ na efu bụrụ kọbọ ihe na-akọwa aka mbele ibe ị na-aga ahụ ibe nna ga a gwara gị sị ọ nweghị ya onye njibịa ka na echichi iwe ezigbo ọhịa na-eje ma agwa ya ihe na-apịtara ya ibe na ijide onye nke na ụgwọ ibe na ijide onye nke na ụgwọ ibe na jide onye isi ụlọ ụgwọ jide onye nke na ụgwọ a na-eme ka na ụgwọ na aka pụtara akụma gị kpọde akwa ejide gị n'akwa jide gị na nịka ya ya ọrụ ihe ije na-eme asị m na ngwa ma ọ nụ ihe gị m ntị ọ ka mma ma ọ nụ gbakọrọ ngwongwo lawa ụlọ lawa ụlọ ọ ka bụrụ ihe ọṅụṅụ na-eri ngodi iwe ji nwayọọ nwayọọ wee tụtụkọ onwe gị tụtụkọ onwe gị ọnụ Chineke ememe ekwesịrị gị na bụrụ gị ụmụ a Chineke mere tụtụkọtachi onwe gị ọnụ nwayọọ nwayọọ mgbe ọ na-eji mechazi iwetụsizie na ị ga ya lọchịata na na obodo a na Lagos nwa ihe o mere ịlọchịatakwa mana etu si dị ugbu a lawagodo ụlọ tụtụkọta dị onwe gị ọnụ dezigodo onwe gị agụụ agụgbo na ebe a anya gị na onye isi ụlọ gị na-apịtọgharị ejide ụgwọ ka ejide onye nke ejide onye nke nwanne m chebanye echiche biko echere na kemgbe anyị bịara shọpụ m nchụpụrụ achụ m mara aka ya enwebeghị m ezumike n'obi ihe mere gị a na-eche ọ dị mma onye m ji ezigbo ụgwọ na agwa m okwu a ka onye ọzọ ọ na-agwa ụmụ gị na-agwa ịma ị na-asị m mụ na mama obodo ga-anọrọ nnazi ebe a ka m esi wetazi ego gị bịa kwụchi ya n'ụgwọ nchi ka m esi eme ya ihe na-eche akarịa gị ntị iwe ezigbo ọhịa mgbe a bidoro ime ọhịa deele onwe ihe taa oteele ọkwa na-akwụ nwanna ị hụrụ ego chekwa ego mgbe ọ na ego batara gị n'aka mgbe ọsọ ya wụrụ ọsọ ya wụrụ na mgbe akwụ wụọ m nsogbu adịghị mana wee ihe dị oke mkpa wee wụ na iwu nchemara echiche ihe na m gwara gị wee ichemara ara echiche mee ya nwanna ụjọ adịghị ekwesịrị mere aka ụmụ na Chukwu nyere gị n'ime ego dị nke wụ mmiri ọrụ Chinedu na ruo ụlọ Tụtụkwa onwe gị ọnụ o ji abara gị uru onye nsọ ma gị chere ya echiche nwanna biko ka nna anyị. Ọnọdụ ihe a dịrịziri nke ụmụ m Ga-abụzi ndị arịrịọ. Alụ. Aka bụrụ na izizi n'ikpeazụ unu ga-ekwekwa ife ọzọ. Unu esi ife ahụ iyi isi akwa unu chọrọ ezigbo akwa gwa ụzọ saa arụ na wụsị arụ na esi ife a gaburu nne unu rie gara esi unu nye unu ọzọ ọnụ ezi ọzọ gabazie. Nke a gosikwa na ụmụ ndị kazi igwe fesi mmiri n'ụlọ ahụ. Maka ezi fije kwudo kwudo ụtọ. Nna, onye kpọrọ afọ? Onye kpọrọ afọ. Chichi, ọ gosizi na rice anyị na-abụ n'elu na wheat ka na-esi nri. Na rice, jollof rice o siri anyị, osikapa na-asọ degedege. Ị na-abụ na akpọghị n'ọnụ. Na nri a dị ụtọ, abụrụ na ọ ka m esi nri. Ọ kara m esi nri. Mama m, Chukwu gozie gị na ife anyị. Chichi chekwa na ọsọ nsọ ya ma esi nri. Ọ maazị nna m nwa amụtago ka esi esi nri. Mama si aka kwesị ọgụ ebe ahụ. Ọ gịnị? Na ndị anyị na-eri. Amaghị ife ọ bụ ose ekwu. Ekwuro nke anụ gbakwa ọgụ nne m. Ekwuro nke anụ gwa ọgụ. Ebe na-ekufe abụkwa onye na-aka amụtara ọmụkasị ike. Akwụsị ya. Mana ka anyị rapụ n'okwu nne. Ekele dị Chukwu na efuru nke anyị riri. Onwe nụ onu na onu Chinedu na ụmụ. Mba. Obi m na-abịa ka nghọta na ife adịghị otu o kwesịrị o kwesịrị ka ọ dị. Obi na-anọ m mmiri. Otu m ga-esi na-elezi na-enwe aṅụrị ebe nna amụrụ m ụmụaka Chukwu nyere m a na-erikwa gịnị ka m na-eri ọnwa. Ọ bụrụ mfe isi mesi na maka unu aka mụta amara unu mụta nke unu mụtakwa nwa mụ na-amụta nwa unu amarụ ka o si eme dị n'obi ịgbaba ndị a na-eri ma ọ bụrụ mmiri ka na-agba m ọrụ. Kezi nke ị na-anọ na-eme na-ekwusịrị na-ekwusịrị onwe gị okwu. Onye gị na na-ekwu? Unu mana kemgbe nne m rapụrụ ife adịghị mma anya nke bụkwa nne ọnụ echekwula anyị arụ anyị nwere ike nne ugboro n'otu ụbọchị. Ji m n'onu mgbe niile ọ nọ n'onu ihe m na-eme kama ịnọ n'obe mmadụ nọ na-akpanye anyị mkpali kama mma na anyị mgba mgba sịwa anyị kwakọrọ n'aba n'obodo na ya akara anyị mma ọ bụrụ nke anyị ọbụla nke anyị nọtara etinye taa ọ bụrụ nke anyị nọtara ka anyị na-eyi kama ịnọ n'obe mmadụ. Ka anyị nọwa obodo. Ọ gịnị ya emezi anyị na-ejezikwa akwụkwọ na-ejezikwa akwụkwọ. Ebe gbasara ego akwụkwọ na be anyị nwere ndị ụlọ akwụkwọ na be anyị ebe anyị ga na-atụ ndị agụ akwụkwọ na mma ajụ na mma tinye ọgụ akwụkwọ. Ọ bụ mọ enwe ndị anyị n'obodo unu etokwure tolitekwure ka kete unu jiri kete ife. Ha! Edu Brazil. Odogwu akadaja. Oge ọbụla na-agbakọ na-ewepụ. Odogwu akada nna ya emekwa gịnị? Gbakọ na wepụ mmadụ ya. Nna ọ ka hapụkwa nkwọ ma were gịnị zụọ ụmụ. Jụna m. Nna ị nwere ije. Ama na awa na-agba ofe enye na nkịtị. Nne nke butere gị na shop na na ka nna azụ ahịa taa. Amara na e nwere ihe kpatara ya. Gwa m nne ihe owe. Izito nke a bụrụ iji ego ejiro m iji ego bịa ọ bụrụ ego butere m. Hey, ijikwa n'aka. Izito. Ife nji wee bịa ebe a. Echichago m wee tinyechaa nkata m na gị na-agbakpa na be m ụbọchị gara aga na be m wee chọpụta na alụ ya ma etele m na ezigbo alụ mụ na ụmụ wee gbakọsịa sị na ọkara anyị mma ka akwụkwọrọ ngwongwo anyị naba n'obodo kama ị nọrọ ebe a mmadụ atụtụkwa ife mmadụ wee sị ka m naba maka na ya ma alụ otunyere m ma mma wee sị ka m soro ya ma alụ kpọrọ ndị be m ka anyị naba. Odogwu odogwu napụ nya debere nna gị nke a nwanne ka m gwa gị ihe anyị mere ewu ewu ya ejicha agwụ ya ihe na imere ewu ejicha agwụ ya enwe ebe ọzọ ya esi mee ya ahụ ibe na-eweghị iwere na imere ije ya ije anụ desi na ego hụ ya ọ na-amapụ uche ihe iji wee mebe ya bụ ihe ya ahụ ihe na imere ewu ewu ejicha agwụ ya daalụ nwanne m enweghị ụjọ adịrị gị mma ụjọ adịrị gị mma ọ gwara gị maka ekele ya adịsịrị maka na ọgụ nwata ya ma alụ alụ ịtụrụ ka m na-eso na-aga alụ m mma ọ ya wụ na anyị wee enyi nwere ihe ọzọ enyi na-emere ibe anakwana ya ata mmadụ ata nwanne enwe wee di enwere ọ dị anaghị ata mmadụ atọ ihe na-enwe ihe ọdụ enwe ihe ọdụ nji eme nwuru gị ya ka m sị ka m bịa kelee gị ka m nwere gwakwa gị na mgbe ọ na-adịrị anya kịta na m na-afụ efoni ma ị mere ọfụma nwanne m nsogbu adịghị nsogbu adịghị ei odogwu mmadụ. Mama nke bụ eziokwu bụ na oge nwoke adọghịkwa ka ọ dị na mbụ ọ dịkasị nke kịta bụ na enweghị m ike inwe ụmụ m nne ugboro na ọbụla ụbọchị. Chichi na Ruth na awọlị m awọlị na asịlị m asị elu oge m na-ajụfa kedu ife na-emenụ n'otu a ka ọ dịzi nwa m ka ife chọkwanụ kedu chọ ka esi mezie na kịta ka ife na-akwadebe ime. Anyị na-akwado ka anyị kwakọrọ ntabazie n'obodo maka na nwa ife anyị na-eme eme ka anyị nata ka anyị nwee ike ọgodu nnọọ ụbọchị mmadụ mebisi ndị ka mmadụ ma hazi n'onwe m dịka ka nwoke si adị ka na ama m na ọdịda nwoke agbụrụ ọgwụgwụ oge ya. Eziokwu ka ikwu ụzọ anyị si ọ dị mma mana ị nọ na taba a sị enyela aka Otu ọbụla siri ike alụ ịtụ kịta ọ dị mma onwe tabanụ na-enyela aka ịdịkwa. Ama m na ahụ m ihe pụrụ ime o ezi ọgọ m nwaanyị ekele dịrị gị o. Ife ọbụla m ga-eme n'ụlọ otu ọbụla m ga-esi nye ya ma ya bụ na ụmụ m nwere obi aṅụrị na mụnwa na onwe m nwere ezumike aga m enyela aka. Otu ọchị natara ụlọ obodo ata na anọ m ya aga m enyere ya aka otu ụzọ ọbụla m ga-esi nye ya aga m eme ya. Ọ nwekwa ọrụ dịgasị n'ime obodo anyị ga-arụ wee nweta ego. Ee, mana mmụọ na onwe mgbe ịgbasiri ike ka nwoke gosi ike na-agba mbọ kpatara mmiri emeri nata iko nwa. Ngwa ngwa tụba anyị ụlọ echi ọdọkwa anya onna biko ọdọkwa ụmụ m aka. Chichi, mama, nke anyị kwadesịrị ebe ka ịdọka ihu. Asị ka m jee mama Chinedu na ụmụaka abatago. O Chinedu si na mpaghara kwụsị Lagos ka ịchọ ije n'ezi oyibo ije chere ụfa. Mama ama m kama na asị m ka m jee ebe afọ ka m chere ụfa ka m abata. Ịma na be anyị na Lagos etere aka. Chichi na-asụkwa ya fụ. Isi na ịma na fara kwụsị Lagos mana ka ije na ụzọ oyibo chere ụfa. Ndị a na-azụ. Nsogbu adịrị ya. Afọ m n'ịkwadosigo ije. Si na ije ga-enokwu na abụ ka ijebe ejebe ọkụ ya. Ejebenụ balụ m ụlọ. Ọ nwere ife ikwu na ibe alụ m n'ụlọ a. Ọ nwe ife ị na-alụ. Dekere bụ isi m. Ọ bụ na nwanne ya sịrị ọkọkọlọta m isi. Mama ya ya ga-agbasịa ihu. Ọ bụ na mede eji akwa asụ na asụ. Kwanchi kwụsalụ n'ime ụlọ. Ịkwade ị pụọ n'ezi oyibo iji akwụrụ kọwa ndị kọtọma wee na-eche onye rapụrụ Lagos kịta kịta ka ọ nata. Chichi nwa m ọ kwado ije dị n'ọkụ. Ka ezi ka iji ekwu ụdị okwu dị otu a ife na chịkọwa mụ na adị m eke gị isi ọkụ ya adị m eke gị isi agwala m onye ọjọọ ọkụ ya otu ahụ ije dị n'ọkụ nwa m kabakwa natalụ nwoke aka pụrụ mmanụ junatalụ nwoke pụrụ ife ite pụọ ife ofe agbakwa n'aka irutalụ m onye akụ ibe m eme m ya arụ na-eje ya eri onye nwanne ya si Lagos mmadụ kpọrọ ya ka si na osi Lagos na-apụta si ka o jee na main road ka o chere ya ka o chere ka ọ wee bata. Hapụ Chichi ijikwa n'aka na ọ na nke Chinedu ka ọ na-aga ọ dịkwa ka ọ nwere ebe ọzọ ọ chọrọ ịga. Nọ ka m gwara ya sị na akpọ na nwoke na-akafịa akafịa bata ya kpọtara m onye aka mmanụ onye pụrụ ite pụọ ife ite pụọ ife ofe ịnụ ife m na-ekwu. Mama dị mama. Jude nwa m Jude! Jude, mama is calling you. Ya m na-aka m zie ya obere ozi. Mama, kpọrọ m. Biko, ama m na o nwere ife ị na-eme dị mkpa. Chinedu, obi dị naanị niile si na-anata ọnụ na ọtụtụ oge anyị gburu nọ na obodo na-emepe. Nwanna, ana m ekele gị mana ofu ife m na-abịa na amarakwa m na obodo abụmata ga-adịkwa mụ na ndị mere mma. Ọ bụrụ na ị bịakwa n'obodo m, ị ga-asị na iji n'aka n'obodo m a na ihe ga-adị mma. N'elu anyị na-arụ adọgọ ihe ka mma. Ee, biko, osisi m batara ebe a, ụmụ okorobịa nke m fụrụ ebe a, gbanakwa ya. Oge tere aka ha ga-abata. Ihe metakwa na obodo anyị kịta, kedu ife na-akwado niile? Enwere m ife ọzọ, achọrọ m ibido kịrịkịrị afịa na-azụchata na-azụ nzugodo ya kịta o tolite ka m nwoke gaa n'obodo be mmepe na-azụta afịa ebelata na be anyị. Ife afịa dị ka akpịrị. Ọ dị mma na m ekwe gị nkwa na m ga-enyere gị aka ibe m kwụsịrị. Ifeọma, Ifeọma, emekwana ife nzuzu, ezuzukwana ezuzu. Chetakwa na nwaanyị anwa ka bụkwa nwunye nna anyị.